Engineer Uto. Engineer Uto Chubu. What am I with the Waposa? Whenever you believe it, it will be silent. It will be one there. Then look at the Papa. It will be another one. Only the Uto thing is what am I with? Like I know what's up. And the reason I can say, my man.
Buko ndo de la kawata ni iri nye promise la ndegwu ye. Ki ma no hanga no na complain so mo ble ni nye ha. Okay, ladies and gentlemen, if you're just joining us, ya mo kwa ne ga akọ ya go age we ya ba. Ya ma promise mention no odene na mma. Buko ndo de la ka woputa ni iri. O toro manya na I ga iri ya afọ. We ni iri nye promise la ndegwu ye. O ga efo afọ. Ya woro ma ke ble he ni no no be kamera. Joy, eat now. Don't want to. Supaya pada yang sepuluhan. Boko anya hazige all ndegwu ndị chọga esi eme ha and anya hazikwenala so ndegwu nwere ndidi nwere olileanya ovulation no ga-ebiara unu dịka m sikwa kwuo na mgbe ọrụ ụmụ nwaanyị mechaa anyị na signal ebe ahụ ụmụ nwaanyị nọkwala ekusi ụmụ nwere mmanya so ndị ọdịla aka werekwe na mmanya ha wegara na ụmụ nwaanyị anyị achọghị nsogbu ha etiele họrọ otu aka ya kwa otu anyị onye ahụ ndị kwesịrị ka emere ha si ka emere ha ya ka anyị nwee ike gbapụ ha emere ọsọ ọhụrụ ma ha mechaa anyị akpọpụta nne na nna amụ nwa anyị amata ha ọhụrụ ma anyị matazie ha ihe anyị ga na-eme ọdịzikwa ahụ ka ha nwee ike ọgwụgwọ ka anyị nweta n'odidi nwa obere ọgwụgwọ ojiji ọga onye dị ike adịkwa na nsọ were ya abịawara ka taa moto ha emebiela ụzọ nga ya arụghị eme ka bịakwuru ha little bit late bịarukwe nke ọkpọrọ moto ha kpachara aka ha gara agbakwa ọnụ
Buko ya wuruma iri la moti wele ko ni mai ndebu wele ko do bo ni kai ne le fanya Chile kimene correct.
Praise God. Eze mụrụ eze anụmle amara m n'ụlọ akụ ngabụ ite dora ngwa. Amara m n'ụlọ ngabụ ite dora ngwa. Eze mụrụ eze anụmle amara m n'ụlọ ngabụ ite dora ngwa. Ụmụ nwanyị ibe ya dịkwara nụ na mma. O nwere ihe m na-anụ ebe a kamgbe. O nwere mgbe e kwuru nsọ nwere nke na-afọ kpọrọ ụnụ na-achala ya. Ụnụ sayị na ya na-adịkwara ụnụ na mma o. Ya bụ bụkọ ụmụ nwanyị esetụchala. Aga m achọ ka a mara ihe oriri dịrị ihe iri ihe ọṅụṅụ dịrị ihe ṅụrụ. Bụkọ chọọ m nghọta iwu ga nyere ha. Agbala ha akaebe si emechala chapter 1 emechaa chapter 2. Ya wụ ụnụ mara ihe ọbụla ihe kwesịrị ụmụ nwaanyị a ga-anyere ya. Ka nke a nọ na-aga anyị ga-atụ anya. Ọ bụrụ ma ha richaa ṅụọ anyị ga-achọ ịma nne na nna amụ nwa. Anyị ga-amata ha n'ihi na ha ga-anọchi anya ụmụ ha ndị nke na-anọghị ebe a. Ya wụ enwetara m ozi na promise emeghị ihe kwesịrị imedi. Ya wụ dịka nọ na-eleta ụmụ nwaanyị a anyị ga-achọ ka nne na nna amụ nwa ka ha na-ejike. Dịka ha nọ na-ejike anyị amara ihe anyị ga-imeri. Nkwa aha ụmụ ha kwesịrị ikweri ha ga-ekwediela ma anyị ọnwụkwere ihe mere na ọhụrụ ka anyị ga-aga ilegosi anya ugbu a. Ọ kwere mgbe m letara ya nta ma hụ okiri awụsa apụtara ebe a detede. O nwere mgbe m hụrụ ikpe okiri awụsa taa ị ha dị ya lie obe. Oke ọ nwere otu leche emeri anyị na ahụ ka ehi ji awụke ikpeazụ. Ọ ji awụke ikpeazụ. So biko setere ọ bụrụ ma emechaa bụkọ onwe ndị onwere iri na-erubere aka ndị mmanya na-erubere aka bụkọ ma a na-egbe ọbụla o rutere ha aka. Ọrụ ma nke ahụ gacha dịka m si kwuwe nne na nna Kenneth na nne na nna Amarachi a ga-ahapụta anyị ga-ahụrịla ha anya. Nkwa ahụ ụmụ ha kwesịrị ikwere ọhụ ma ga-ekwe n'ụbọchị taa. Ya dịkwara unu na mma. Ahụla m ụmụ nwaanyị ka anọ ha na-aṅụrị na-egori. Ahụla m he anọ ha na-agarị ọbịa mara m cha mere na emefe desi ụwa anyị kpọrọ egweride. Ya dịkwara gị na mma. Buko ekuwazo mekusi ite omu wanye ribeleme bale mboye ni niyo liha ni ino ha omu mahari chango Ndewo. anye mehe ndio sa eko Biko gwatanye aha gị na ndị gị na ha kwa ebe a. ndi kuchola kwa ni mani hanye ni ha toka ni mani hanye ni ha onye na kubule mani na ndi egwu onye ni ha mani onye umejere ụmụozi Ogbe Kedu ndị m na ha nọkwa n'ebe bale mbo huno iri ụmụ nwanyị ruru n'aka bale mbo huno iri ụmụ nwanyị ruru n'aka
ọrụ na-enwetacha ya anyị emechara ha emechara anyị na-emechara anyị mefere obi dị anyị ụtọ nke ọ dị ahụ asị m Chineke ya gọzie nwa anyị alụrụ gọzikwa di ya gọzie nne di ya gọzie ezinụlọ ọba ka ọ mụta ọmụmụ nwoke ka ọ mụta ọmụmụ nwaanyị ka ọ ka nka ọ karịa o were eze asị ya dịrị ya ma n'ụtụtụ dịrị ya n'ehihie si ya anyị gara alọ ruo agwụ ije ya kwado ya n'aha Jizọs. Anụrụ m ka unu na-ebikwa anụrụ m mgbe a na-ekwu na emere emefe ele ihe ndị emere emezu ihe ndị emere na list enwere ike fọrọ ọnụ ka enwere nke emebe ihe niile emechara mefere jee nwa ọka anyị nwaanyị mechakwara bee were ego were tụkwasị anyị o mechara ihe ele otu obi ụdị n'ụbọchị taa Okay, ladies and gentlemen, joining us here today, the women have testified that all that is listed on the list has been fulfilled and extra. These are the basic requirements and more for the marriage rights of our daughter, Miss AMARACHI AMARIS UZOSIKE OSUAGWU. Today, the women are happy, they are rejoicing, and they pray that God bless the new couple. ndị ọga anyị nwoke na ọga anyị nwanyị dịka m nọ na-ele anya anyị gara nọ n'ezi oge ọkụbelelere onye anọ anyị ga-alalarụ otu o kwesịrị iji larụ ụlọ bịara l'udo anyị abịa l'udo ya wụ dịka m si na-ele anya one of the chief Cyprian Ogbe ọ ga-abatara ugbu a anyị chọkwara ka ebe nri ọjị emecharị ọjị ga-apụta ebe anya ọ dị n'okorobịa ọsọ gbara agba onye ụgbọchi girls imi ya appointed nose karịa nke ndị Fulani. promise ya dịkwara gị la mma ọ ga-afọ mama Amarachi ka onye ga-anọchite anya mama Amarachi biko ya pụtawa no onye ga-anọchite anya Amarachi mama ya pụta maketa ebe a desi why achọrọ m ịhụ gị ebe a desi why bịa kene ka gwa gị ihe kpatara gị anyị mama desi why maketa ebe a ole kwana desi why ọ wee la dọrọ m ya ka m ekele gị n'ihe si why bịa ruo ka gwa gị ihe kpatara gị anyị mama onye bụ desi why ọwụ ya ọ bịara onye Muko ni mo bakade ndị gọvanọ dede si wayi owe ayi welule ayi ototo awa. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Ya dị ụtọ obi juru anyị n'ọṅụ na anyị gbara ihu mmadụ ndị bịara nga anyị agwa ihu mmadụ Chineke riwe otito n'ụdị ahụ
send them better na that line now. There's no way. I want to only Ilatie, our brother, can one you pass his down. Never tell him marriage. Can one you pay him like a dear pay him at marriage? You don't hear me tell him marriage. Can walk up from me a lover. I would allow me a lover. You Monday morning. Can one year in Ayamia Paris house. Go in Ayamia Paris house. Father Joy, get in. Okay, all you will be up. If I have for your Father, Aporamiko. Father, second, good Amico. Yes, oh dear. Come on, go. Modi joyous of you know, but you can so dear. Yet a personal assistant, Yawuru member, Nobel from Yawuru, Yawuru Kawuri. So, Ogani Woko, I want to hear a word. No one is easy. I'm on my pay, I go chase Aramba. Praise the Lord. Madam Goto, Hopala, they promise. MC, come back. Wait. Look, promise it here,
Ndị ọgọ a na-ekele unu n'aha Jizọs. Ụgwọ a na-ekele unu n'aha Jizọs. Nwanyị ga-akpụtara unu nwoke, kpụtara unu nwanyị. Ọganihu ogologo ndụ na ahụike n'aha Jizọs. Amen. Asanye nwata bekee ya jere ya tonye. Ọnụ chi gajiri ọnụ. Promise, chiri egwu ka akụkọ ọrụ ahụ. Ukebere laba uduka wole na ya kiri awusa wole. Kuru ni heli na biawa. Oya. Wete na kofa no wete ni biawa. Wete na kofa no biawa. Ekele Benzoto, Papa Kenneth, Onyeka.
Ndoga anyị abịala mee omenala ha kwesịrị ime ni ọwọkwanịrị nke ndị nwe ụlọ na-enye ha ma ọrụ ma alawa ọkwanị ya wụ ihe n'ebe MC side Ijeke but all the same a ga-ekpatụ ya ka ọ wụ omenala ụnụ kpatụ ya ka anya mara na ha ga-eji eme otu omenala otu ya dịka a ga-ajụrụ ajụ adịghị ọwụ ndewo ewuli anyị sịkwana wulelu anyị ekelela nha bawo ga anyị nwoke buko aka korani aka ga anyị nwoke nha ba ya too much and happy because of somebody like him ya wuli ko say ọsẹ anyị were de adi hold up me na ga anya na ya wa ya na de ya ni promise sabe agbari awon ma anyị ya kele na wa ya wo ja buko ga be no ni chigi obasa he kwam osule lekwe wore ime ihe ma sere ye ma kwa ihe na ba mara ya mecha ya ko kwasị ego n'elu ewede kwe nwunye mebi ya kasi bulula ma ka ụka me ho ya mbuo ọ ka anyị riju afọ ọ ka anyị kara aka ọ ka anyị ụgwọ milion ma na ọ na-abụ mmadụ mgbe ọ ga-ebe ọ dị ya mma ya kwụrụ ewe obi akọwa ya ụlọ ya kakara ụgba na aṅụ ụlọ mmiri akpa ịmara chukwu emeela aga m ịgala eme ihe next week ga lụọ nwaanyị ụmụ nwaanyị eme ihe onye ga-anabatakwa mma mbịa buko ndoga anyị pụta a ga-ese pikchọ aga m aga n'eme ihe ga lụọ nwaanyị obodo amaka aka na-ejeje jagi were mmadụ ego nwekwara aka n'ụgwa n'owere inara onye si ya gbara aba ya pụta n'ọgbọ ụwa lere ebe mmadụ etiela ụwa lere akalugo nwanyị ọma anyanwụ ụtụtụ sinoma dịka aka atọnọ ya gazie ije aka na-ejeje aga iwere mma gị tinọba ego nwetara aka n'ụwa na-ewere ịnama edezi ya gbara aba ya tụba n'ọgbọ ụwa lere ebe mmadụ etiela ụwa lere I don't even know what to do. Come on.
bayama. Nara mesa da meja bamba. Oba nuchi ni nido ye. Roke tipe loko. Aba roke zoro salo. Ezi na kenete ni di mo chanaga. Ezi na loya de loko. Handsome baby. I don't So
Excuse me. Okay. Watch. Hello? Ndewono. Bikono, aki na-ewere okporoko tie kelela ọgọ ịbara kwalite abata obiọma kpara ụmụ biko obodo na-eke ihe Ekelekere m ndị ọrụ anyị ndị gara n'obodo a nke zuochi ahụ ise ụzọsike Osuagwu mụtara Jebue Osuagwu. A na-ekele ndị ọrụ anyị unu emerele obi dịkwara anyị ụtọ unu ga-asa n'udo unu ogologo ndụ na ahụike ọmụmụ akụnụba ga-ezuru n'ụwa n'aha Jizọs. Because very solidly, especially now. But I like to say one thing. Onye more than the sinner. Sir. Okay, please come back. His same mother. Mrs. Hotel, his same mother. One the moon, married. And that is what I want to say. He came from Western Igbo, a lawyer, maybe somebody first person, yes, they make it. You find God. God makes the way. He's the one that decides the way. So, I am related through Christ our Lord. Thank you very much. Chairman, because ndị ọgaranya na-ekelela anyị obi mara anyị mma ka emume agbamakwụkwọ anyị mere ọ kara siriri werere mgbe ugbanụ o ruola mma anyị ji ala ri abụọ omenala Igbo jiri ere Igbo otu anyị wunye mmiri Mbaise anyị ekwala Imo steeti Igbo gaa hirimahị akpa anyị mechara ihe aga gọọmenti ahịa dị na-eji emechi mmemme anyị bịara ndị ọga anyị evụrụla anyị ọnụ ya gaziela anyị nwaanyị nnọọlela anyị nwaanyị anyị lụrụ agaghị amụ nwoke mụọ nwaanyị so at the stage anyị nọ na nnọ ndị ọga anyị evụrụ anyị ọnụ anyị enwe ike chi ngala mma ndewonu Ejenda kukeleni. Mwani. Zoni. Anya huna handa gani kuru. Anya vucharo no aga wisu lawa. Odi bodo ala. Nambo ana mekele chileke. Otoji mu bochi taa. Na kwekele ndoga anyị kwari humare. N'udezirihi mee gosiri anyị na nwanne anyị nwanyị a ga-eleji anya anyị si ya si otu ohilela aha Jizọs. Ana m ekele unu na-ekele ọhala wee eze hapụrụ ihe niile ha mere dị ebe taa dị nọnyere nwanne anyị nwanyị na di ya na-ayọ Chineke na mụnụ ga-elaghachi
Kachileke do no la kundo no happen ebe le do na ma gin so bo wala na ha Jesus ya ha woro na oga iwo ke lo oga iwa unu ga ne da shebra no shanya nde anyị na agoshi unu ha oruole We give you all the glory. We give you all the honor. We give you all the glory. We give you honor. All the glory. We give you honor. We give you all the glory. We give you honor. We give you all the glory. We give you honor. We give you all the glory. We give you honor. Praise the Lord. Come out. President Dogan. Go close. That is a blessing from the in-laws. It is a tradition. That is the blessing. Praise the Lord. I am not going I'm gala komola koma. Ya no no logo. You na hike. You mo na hike. Eh koda. You see what that baby I got to Amaorji. Na Jesus Christ no mo. Ozi Amarachi, ozi Kenneth. Ha ga mo oko, mo nwani. Ogologo ndu na ahu isi ike. Ha ga mo ejuma. Ha ga mo oke. Ha ga mo kotu. Ha mo kwa ato. Ha ga na ba na Jesus. Praise the Lord. Music maker. Can I take over? No. Well, you are there. All right, we have come to the end of this session. That is the departure of our in-laws, having arrived, fulfilled the marital rites, and today they are certified and they are going. Next week, my bella village in the value of the one will never share back with this support. So I think I can know them. I'll get a walk. You will have one. All right, ladies and gentlemen, I'm one in a lap of the farm. I love the university. I get to go back and one city and I travel away. What can I never have a party? They say, now they stay to the one thing. But I get to one thing and talk about when I get to come up. What I do, I'm also going to push in the world. Okay, ladies and gentlemen, as you can see, our in-laws have departed and they are on their way going.
right, ladies and gentlemen, as you can see, we have come to the end of this traditional marriage rite between Mr. Kenneth Okereke and Miss AMARACHI UZOSIKE. Today, we thank God for the fair weather. We thank God for the journey mercies to this place, as we pray that as they go, that the good Lord will lead them safely to their destination. In Jesus' name. Thank you, sir. Let's go. All right, ladies and gentlemen, that's the end of the event. Abraham,